ndị be anyị chanel anyị a datụrụ jụụ ụbọchị one ma one na maka o nwere ife dị oke mkpa m na-eme, mana ife mụ na chi mkpara mụ na ebe ọbụla m fụrụ ife na-emebi na mmadụ ewepụwo anya m, ọnyakwa ka m ji wee hapụ ife ahụ ji m n'onu wee pụtakwasị ka m tinye ọnụ na ife m fụrụ n'oge etebeghị aka gara aga. Ofu nwanne anyị nwoke young man ka ọ ga-anọ, amara m ahụ na ọ ga-anọ mana mma atọ ya. Afụrụ m ebe ndị ọ na-ekwu na ekwuru na ndị Igbo gburu ejima, ụfọdụ ndị na-asọpọtụ ya wee attack ya. By the way, nwata nwoke ahụ a Catholic priest ka ọ bụghị na Igbo priest, Catholic priest, ọ bụghị priest omenala. Ọ sị na ekwuru eziokwu, ọtụtụ ndị supporters ya attack ya, so na ya na wonder ọ na-ekwuzi n'eziokwu or something like that. Well, na ya agwago ndị otu ya, ndị research center ha jesie na ife ọ kpọrọ ya wee forest, nya ha jesie na ya mee archaeological investigation. Ọ ya hụrụ na ife ha ejije mee archaeological investigation wụ ka mara ma ya afụ ozu ejima ndị Igbo gburu. N'ọnya wee ife owute m hinne. Ife o ji wee wute m hinne ewu na ndị Igbo na-eche na ha nwee ike gbaa that Igbo identity ọtọ, ha nwee yiri akwa. Amadụ m etu o si dị possible na ọrụ na Igbo gbara ọtọ ha nwee yiri akwa wọkụ adọdụ possible. Amadụ m etu o si dị otu onye Igbo ya esi eche na a na-afụ ndị Igbo as na ha dị njọ, na-enwere ike ịda afụ nyanwawa onye Igbo na ịdị mma. By the way, ka anyị nyekene a little history of egbukwa ejima ya egbughị ejima. O nwere oge mba niile nọ n'ụwa, ma ndị ọnụ na-akpọ ndị ọcha kịta ma ndị ọnụ na-akpọ ndị ojii, na-eme ife a na-akpọ human sacrifice. Adakwam ekwu na human sacrifice na igbu ejima ofu o, mana nke a na-akpọ igbu ejima o zuru mba niile nọ na Naịjirịa, obodo a na-akpọzi Naịjirịa ọnụ, mba niile nọ na Naịjirịa, oge ha aghọtaghị ife mmadụ ya eji mụọ ụmụ na-abụ. Mba niile nọ na Naịjirịa na-egbu ejima, ka anyị tinye ya etu ahụ. Nwere mba na Naịjirịa egbughị ejima. Yoruba gburu ejima, Ibibio gburu ejima, Bini gburu ejima, name them. Nke Igbo adịchara very clear, mana ọ dịkwa possible na o nwere ndị Igbo bidewere Ibibio chefugoro na mmadụ nwere ike ịmụ ụmụ na-abụ. So ọ dị possible na ndị Igbo assimilatiri ya. Maka ife anyị jisi na nke Igbo adịrọ very clear wụ na nwaanyị a na-enye credit na ọnya kwụsịrị igbu ejima na Naịjirịa. Nwaanyị ahụ bịara obodo a na-akpọ Arọchukwu only once, and ife ọ nọ 24 hours ọ nachighakwa Ibibio ịkọta ekpe n'ebe ọ nọrọ. Ọ bụghị na ala Igbo ka ọ kwụsịrị igbu ejima ahụ. Ebe ọ kwụsịrị igbu ejima ahụ ọ na Ibibio. Mana o nwere ife ndị ọcha mere ndị Igbo oge ha bịara. Ha woji ọkụ gụọ ndị Igbo n'aka, si ndị Igbo jee n'uwozie ọkụ a gbawa onwe unu. Ọkụ a ha gụnyere ndị Igbo n'aka ụka. So nwanne anyị nwoke na-ekwu okwu na 2024 na-ekwu okwu igbu ejima ya wọwụ na-egburu ya 300 years ago, 200 years ago, 300 years ago. Ife o ji ekwu ewu ọkwa ngwara ụnụ na Catholic priest ka o gosikwa na o nwere uru ụka bara na ụka kwụsịrị ya ndị Igbo. O nwere ife ọzọ o ji ekwu ya, mana okwuho na ụgbọ izizi ndị ọcha ji wee bịa buru ohu na West Africa na ife abara ụgbọ ahụ dị Good Jesus. Ndị ahụ bịara iwere mmadụ ka ha ree ụgbọ ha ji bịa, ife akpọrọ ụgbọ ahụ dị Good Jesus. Jee na Wikipedia
jee na Google tinye the sheep good Jesus efu ya. Onye ji egbe jide mma jebe n'obodo onye ọzọ ka o zuru mmadụ, ọ na-edebe morning mass n'ụgbọ o ji abịa, ọ na-edebe afternoon mass, na-edebe night mass. Ụgbọ ahụ ọ bakwuru ya the good Jesus. Nwanne anyị nwoke onyochadụ nke ahụ, onyochahụ na egwu na-atụ 99% of ndị Igbo ịtụzi okwu n'ala Igbo taa, na ndị ha na-atụ egwu ụmụnne ha ndị Igbo emesịrị baptizim. Onyochaghị ndị ha na-egbusisi mmadụ n'ala Igbo taa, ha awụghị Katọlik, ha awụ Anglican, ha awụghị Anglican, ha awụ Pentikọstal. Onwe onye anọghọ na Christianity na-egbu mmadụ n'ala Igbo today. Ọ ndị na-eme arụ na-ekwu na ha na-eme ọdịnala. Otego ndị Igbo menara ịgọ mmụọ, onweghị onye ọgọ mmụọ so na ndị a na-egbu mmadụ. Mana kwa oge ahụ eje na-abọnite na ndị Igbo gburu ejima. Biko na Igbo ife a na-akpọ ife ahụ nihilism. Nihilism. Ndị wụ ndị nihilist wụ ndị na-eji aka ha na-adọsasị ife niile ha nwere. Kedu ife ọzọ Igbo nwedoro karịa identity ha? Igbo ya ejijiri ya na-agba bọọlụ. Already akpọrọ ndị Igbo na-attract akpọmasị. O nwere mba nọ si na Naịjirịa ife ha mere na-agbọ na ntị, and otebeghị aka ha mesịrị ife ahụ, mana ndị niile nọ na Naịjirịa echefuona na ha mere ya. Mana ndị Igbo enwebeghị nke ha mere. Sọọsọ ife ndị Igbo mego na Naịjirịa wụ mma ka ndị Igbo mere ndị Naịjirịa, mana a na-ekwu na ndị Igbo ha nwa na-eme ife ọjọọ. Ịmana ndị be anyị ada eche echiche, so anyị ada akụ ha ma na ntị ha wee na-anụ ife. Protest a na-aga na Naịjirịa na ndị Igbo si na ha ya esodome, ma nọ ndị Igbo ka eboro ya. So nya ka onye Igbo ya bịakwa bụ onwe na-egbu ejima. Ndị na-achọgbu etu ha ya esi kpọọ ndị Igbo asị, afụna ndị ife ha eji kpọ ha asị aha banye ikwu na mba na-egbu ejima. Igbo ka anyị ha natanụ, and ndị ha bụ n'obi ha na-ekwujọ ọwụ nne ha, nna nna ha na nne nne ha, ndị yọtara Chineke ana ha na-akpọ ana Igbo. Mana onye Igbo nọ n'elu ụwa today amahọ na ana ha na-akpọ ana Igbo wu mmadụ zọtara ya, mmadụ kọtara ya, mmadụ ọkụpaghịrị ya, mmadụ sụrụ ya, bichaa na-ewe hand over. Igbo nwekwanụ mba ndị enweghị ana, o nwekwanụ mba ndị enweghị nni. Onugbu ahụ ị na-eri wee na-ekwu na ndị nna nna gị oriri onugbu, onugbu ahụ ị na-eri ọ na-atọ gị ụtọ iwe na-ekwu na nna nna gị ha gburu ejima. Ọkwanụ mmadụ chọpụtara na onugbu wu nni, ọ nna nna gị ahụ chọpụtara ya, ọ bụghị ọgụnwa. Igbo kpọdebezienụ nna nna ụnụ na onweghị ife nna nna ụnụ mere ụnụ. Ọ bikos na ụnụ achọghị ịsọpụrụ ha, bikos na ụnụ kpọrọ ha asị ka na ha hapụrụ ụnụ ji agba ụnụ. Ụnụ agbaje Lagos a na-akpọ ụnụ asị, ụnụ agbaje Abuja a na-akpọ ụnụ asị. Onye Igbo ya spend the half of life ya ebe ọ na-achọ visa ka o wee gbafere fọm ana nke. Mana anyị ama nche echiche ka anyị meziere onwe anyị ebere n'ụwa na-amụ anyị amụ.